House of Serwaa Entertainment. Serwaa ENT TV, promoting African culture, custom and tradition. If you love what we are doing and you want to support what we are doing or promote and advertise through this medium, contact us on the numbers displaying on your screen. To watch more videos, visit our social media handles, subscribe to our YouTube channel at Serwaa ENT TV.